batukunu na ya bụ isi mbido television ọ bụrụ ka na nyina Igbo ọ ka bụkwa na oge aṅụle gị na Maazị Edom Ikechukwu nọ na akọrọ ya na-ewepụtara gị ka o si agagasị ụmụ asịrị ndị agha na ọnụ ya na-ezu ike ya hụrụ ka o si wee dị. Kedu akụkọ ọzọ m ji bịa n'ụbọchị taa? Ya wụ akụkọ gbasara Tenny. Maka na asị na enweghị onye na-eteta ụra ụtụtụ ya ebido mewe ọlụ ebube ma ya ebido kụwa bọọlụ. Ewerere onye megide onye kụziri gị, ewerere ihe mmụtara. Ụfọdụ na-apụta ha sị na onye kụziri m ka m gwa gị ugbu a mmadụ kụziri gị ya, maka na ị ga-asị na mmadụ iletere ya n'anya. O eziokwu na ọ wee ọtụtụ ihe ndị ị ga-eji aka gị wee mee gịnị chọpụta, mana o nwekwara ihe ndị ọzọ ihe ahụ eji mara ga-amara ọfụma. O welele ebe imere gịnị inyotere na emere ya wuru ka o si wee dị. N'ụbọchị taa ụfọdụ ga-asị Niniola na Tenny na ya bụ nwada na-akpọ Tenny na-agbalizi ọfụma gbasara imerụ ị na-eme gịnị, ị na-agụ egwu ka egwu ya a na-anụ egwu ya ọfụma. Mana ebe ile anya gbasara Tenny, mgbe ọbụla ị gara na ya bụ ịntanetị ị ga na-anụ akụkọ gbasara ya bụ nwaada na-ekwu na-akọwapụta na ya bụ ada nne ya ma nwanne ya nwaanyị nke tọrọ ya na-asị na gịnị na ọ bụ ya nwa gịnị onye tụziri ya aka na ihe gbasara egwu. Ya wuru ka ị na-anụ Tenny na-ewere onye nọ ya n'akụkụ na-eme gịnị na-afanye ya ọkụ. Ya wuru ka o si wee dị. Maka na ọtụtụ ndị na-akọpụta egwu na-adị eme ya, ụfọdụ ma egwu ede, mana ihe olu eji aga ya ma ọ bụ ihe niile wụkwa na amara. Owe ka amara ahụ iji agụ egwu onye ọbụla na-agba ya esonye gị, mana ị nwere agbara eji ede ndị mmadụ anụ egwu a si na egwu a onye a na-akọpụta na o mekiri brain ma na o mekiri sense. Ya bụ ka ya nwaada na-asị na gị na nwanne ya nwaanyị bụ onye na-enyere ya aka na ihe gbasara ime gịnị idepụta egwu ya na-aga ọfụma. Akụkọ ọzọ anyị ji bịa n'ụbọchị taa gbasara the legend 2Baba. Maka na asị na onye niile ọ bụ m chọrọ ikwu onye niile ama n'ụbọchị taa, ma onye niile a na-anụ akụkọ ya, ma onye niile ndị ochie dike, ndị the great legends, ha niile nwechara otu n'ebe ha na-emetaghị ya ka na-akpọ mistake n'olu ndị iti. Ya 2Baba ekwuola na gịnị na ya nwa amadi emego ọtụtụ mistake o megharịala aka ebe ọ dị ukwuu, mana Chineke megide nọnyere ya, ọ na-ekelekwa Chineke. Gịnị ka ike ọ na-akọwapụta? O ji nke a na-agba onye ọbụla ume. Ọ bụrụ na ị na-eche na emego m nke a emegharịala maka emele m mistake ka ụwa ma agwụla, ụwa ga-agwụbe. Maka na gịnị? Maka na ọtụtụ n'ime ha emego ya bụ mistake. Ọtụtụ n'ime onye dịka Casey ekwukwele ya na gịnị na o nwekwara mgbe o mee ya mere ya dịka mba ha na-etolite aka na-ewetute ego na ihe gbasara egwu, na ha bịakwara bịa na-eme ka ha na-ebi the luxury life na-emefusi ego. Mana gịnị ha werekwa ụbụrụ ha kpaghachitekwa ha sị mba ọwụ ka esi eme na ma ndị egwucharala wayo ma ndị ọwụ naanị ihe a na-ekwu imegharị aka awụkwanụ naanị imefusi ego. Ọ dịrịkwara mebi gị na mmadụ ibe gị mekọrọ biznes, onye ahụ eme gịnị, onye ahụ egwuo gị chụfa. Ya nwekwa na mmadụ dụrụ gị ọdụ, ịnụ ndụmọdụ mmadụ dụrụ gị, iwe ike gị ga-eme gịnị ga-eme gị were aka gị ga-eme ya bụ ihe ya ga otu ahụ. Kedu akụkọ ọzọ m ji wee bịa n'ụbọchị taa? Mana akụkọ tupu m kọwapụtapụrụ gị akụkọ ndị ọzọ m ji wee bịa n'ụbọchị taa, anyị ga-agatụ n'obere ezumike ka ihe na-ewetara akụkọ ndị anyị na-eji na-ewetara unu n'ụbọchị taa na-eme gịnị ọ na-aga ọfụma. Mana m chọrọ ka onye ọbụla mee gị na ọwụ obi ihe iru uju ihe mwute ka m na-akọwapụta na otu onye ntụziaka nke a na-akpọ Director Ifeanyi Onyabụ ka a na-anata ozi na gịnị na ọ lakwurula onye nwaanyị. Ya wuru ka o si wee dị. Ma ọtụtụ n'ime unu amaghị ya bụ nwa amadi, mana unu ga-agbalịsi ike were gịnị were ekwentị unu gaa n'igwe ọlọrọ ọhụrụ mee gịnị pịa ya Ifeanyi Onyabụ. Ị ga-amata onye ọ bụ ọfụma. O so na ndị na-emepụta ọtụtụ ihe ejije ndị ka ama na indọstrị. Onye isi nke ndị AGN bụ Emeka Rollas ekwuola gịnị ekwupụtala mwute ọ dị iji mee gịnị mwute ọ na-ewute ha gbasara ọnwụ otu n'ime ha nke ndị AGN. Ya bụrụ ka ya bụ ozi si erute anyị ntị. Kedu akụkọ ndị ọzọ anyị ji wee bịa n'ụbọchị taa? Ọkwa akụkọ gbasara uche mmadụ agwụ ekwuola gbasara
izuụka ole na ole izuụka gara aga ya bụ otu onye ama ọfụma bụ Ọmọtala ekwupụtara gịnị mwute ọ dị gbasara gịnị ka obodo anyị si aga na agụrụ na-aga agụgasị ndị mmadụ ka anyị si agagasị n'obodo anyị adịchaghị mma. Ya nwa ada wepụtara gịnị o kwupụtara ka ọ dị ya n'obi kwukwọnụ ka ọha ya n'ọnụ, mana otu onye ọzọ na-emekwa ihe ejide ekwuola na gịnị mere ọ ga-eji si na Naịjirịa na otu a ka o si aga, maka na mmadụ ole na ole ka ya nwa nyekwara n'aka, mmadụ ole na ole ka ọ pụtara dinye skuul nakwa ụmụ nke ya na ọ na abroad na gịnị mee ma ọtụtụ ihe mana echefukwala na ndụ ndị ama ama iwura ha na onye dị ndụ asị if nobody talk about you ya na gịnị iwozu onye iwu mmadụ ga-ekwurịrị maka gị. Mana dịka o si wee dị ya bụ nwaada kwukwerenu otu ọ dị ya n'obi, maka na ibele anya n'obodo anyị Naịjirịa ọtụtụ ndị na-asị na ya bụ agụrụ na-agụgasị n'obodo anyị bụ Naịjirịa, ibele ya eziokwu dị na ya, mana ihe Uche kwukwere eziokwu dị na ya. Gịnị ka ọ na-akọwapụta? Ya nwa amadị na-akọwapụta na tupu gị wepụ gịnị mkpịsị maọbụ dọst na onye ọzọ n'anya ka ị gbalịsi ike hụ na iwepụrụ oshishi nke nọ gị n'anya. Ya bụrụ ka o si dị. Kedu akụkọ ọzọ anyị ji wee bịa n'ụbọchị taa maka ndị na-eme gịnị ndị na-apụta na ya bụ igwe ọlọrọ ọhụrụ ha na-alụsa onye ọbụla ọgụ. Mana tupu anyị aga nke ahụ, m ga-akọwapụtara unu ọtụtụ gbasakwara ndụmọdụ nke m na-enye ndị na-eme gịnị ndị na-etolite na ihe gbasara ịkụ egwu. Ọ bụrụ na ị chọrọ ịkụ egwu gị gbalịsi ike ịhụ na gịnị iwetụrụ mmụọ gị ala dee ya bụ egwu. Anụla na m chọrọ ime ọsịsọ maka na ndị artist ndị na-anụ egwu ha na-edecha egwu afọ 3 afọ 4 ha kọpụtabe ya bụ egwu, mana mgbe a ga-ewepụta ya bụ egwu na-eme gịnị na-aga ọfụma. Ịnụzie gị si eledi mgbe ị ga-agba ha ajụjụ ọnụ ya sị edekwara m egwu a n'afọ 2015 edere m egwu a 2013 abịazi na 2019 mee gịnị kọpụta ya bụ egwu eme gịnị enwe ụda. Gbalịsi ike hụ na gịnị inwetụrụ obi ala dee egwu gị ede ya ba ewegwula egwu gị mgbe ọbụla gị na-ewe eziokwu na ị ga-enye ya ọtụtụ ndị enyi gị si gị gee egwu a mee ka mgbe emela ka egwu gị wụ nke ọ naanị ndị ezinụlọ ga na-ege ya bụ egwu. Gbalịsi ike ịhụ na gịnị ịtụpụrụ ụkwụ n'ama ọrụ ụlọ egwu dị iche iche nke a na-akpọ redio haus itinye ya, ụlọ ndị TV haus gị itinye ya, amara gị ahụ ihu gị ka ịgbalịsikwa ike otu ọbụla ya bụ ego na ga na-akpa ịgbalịsi ike ịhụ na gịnị emepụtara ihe onyonyo. Ya were ka o si wee dị. Ka m bidokwa akụkọ m na-ekwu gbasara ya bụ ndị na-eji ịntanetị na-alụsị ndị mmadụ ọgụ. Ya gbasara ịntanetị, onye pụtazi n'ịntanetị ma na Instagram ma na Facebook eme gịnị ya ghọrọ otu onye na-eme gịnị na-akparị. Mana ihe m na-ekwu maka taa maka ndị na-akparị onwe ha, ndị na-eji ịntanetị na-akparị onwe ha. M na-ekwu maka ndị na-eji ịntanetị na-eme ka gịnị, ndị na-eji soshal midia na-eme ka ndụ ndị ọzọ wụrụ ihe siri ihe ike. Ị ga-asị m kedu ka mmadụ ga-eji na-eji soshal midia na-eme ka ndụ na-esiri gị ike? Eziokwu ị gara gị were ga-elere anya ka otu onye ma ọ bụ enyi gị ọ gara aga mee gịnị ga-akwa akwa ọma ihe see ya bụ foto see ya bụ nke a tinye ya na Instagram gị nwa na oge gị hụ na Okeke agalaga Adanna agalaga akwa dị ụta gị chọwa ịkwa ya ego ha nọkwa gị n'akpa makwanụ ego wa abata n'akpa gị, ego ahụ ị ga-eji mee ihe ọzọ ma ị ga-eji ego ahụ gị kewe ụzọ abụọ were akwara nke gịnị nke ị nwere ike ịkwali onwe gị ga-ewerecha ego niile maka na ị chọrọ ịkwa nke ahụ Nneka maọbụ Adaobi kwara. Otu aka ọ dịkwa ebe ụmụ nwoke nọ gị hụ na otu enyi gị nwoke mee gị na azụọla moto gị chọrọ ime gịnị gị chọkwa ezu nke gị maka na gị na ọ pụtala na ya bụ soshal midia o kwuola nke ya o sele picture o sela thank God we made it hashtag ndị ọzọ dị iche iche. Gị chọwa gị nwe gị chọwa ime nke ya wụ na Chineke nyere gị ngọzi nyetụgo obere ego abatata gị n'aka iwe ike iji mee gịnị kpakọta ezinụlọ ọnụ gị were ya gaa zụ ụgbọala. Onye maka a na-akọwapụta na maka ndị na-eji ya bụ soshal midia na-eme ka ndụ hapụ na-adịrị ndị ọzọ mfe.
kedu ihe ọzọ nke a na-akpatakwa nke a na-abutekwa ihe ọzọ na-akpọ ori ebe a nke ga-ahụ ndị ori onye ọbụla na-ezugharị ori ị ga-ahụkwa ndị ga-amụ nwa maka na ọtụtụ ndị ama ama dị iche iche ha ga-aga eme gịnị ga-amụọ nwa ndị bebi mama ndị ha mụcha ha na nwa ha gị ma bese ya foto itinye ya na social media gị hụ nwa na-ame gị na acha kekeke gị sị ha nka nchemọ nke m etu m siche na nke m ga-adị ha gị ga-eme gịnị gị agbakwuru ofu nwoke a megị na tụwa gị eme gị bịa mụọ nke gị enweke ihe gị mụzie nke gị ya wụrụ ihe ya dịzie ka enwe ya wụrụ ka o si wee dị anyị ga-agatụ n'obere ezumike ga-eme gịnị ga-agbarịtụrụ egwu ka anyị ga-agbari egwu Zoro na Mr. Real nke akpere gịnị up and down gị na-amarakwa nke ya bụ egwu si ga ya wụrụ maka gịnị maka ịwụrụ onye na-aga n'ịntanetị gị na-ahụ ọtụtụ ihe dị iche iche gị bido gbarịwa up and down na-achọ otu ị ga-esi mee ka ya dị ka ibe ọ bụ eziokwu na asị na eme ibe ka emere ibe ya obi adị ya mma mana gịnị mana ị ga-eme gịnị ụwa bụ gịnị amamihe ị ga-agbalịsi ike ịhụ na itinyere amamihe na ihe ọ bụla ị na-eme ya wụrụ ka o si dị ka gaa n'obere ezumike gị gbalite ya bụ egwu na